Were ọnụ mmara onye mbụ ọ mụ bụ nwa afọ Ihiala Local Government, Eze Obiọha na-ekwu. Ọ ya ni abịara m Eshia na-ata afụ na-ata bịa echi a na nwaanyị obodo. Ee, ikekwe nwaanyị obodo m nụrụ, ma ọ bụ ụfọdụ anyị na-anụ nwaanyị obodo na Asian continent. Anyị nụchalụ ndị mụrụ ụmụ naabọ ma ọ bụ ofu. Ee, m nalụzie Naijiria, esi m nụọ virgin. Ana m anụ virgin? Gịnị ka m ji virgin eme? Enwere m ike ịnụ nke eme nụọ dị n'abalị, ọ nyụọrọ mmamịrị na bed, ha ncha abụrụchala ọfụ ka arụ na-anwụ m ịnụ virgin. Abụje m ụmụaka ntụ ihu n'ọnụ ndị ka adaka. Chọrọ m nwaanyị tụrụ egbu ime na-abụ nke m gwuo na ịbụọ na be nna ya debe adị nchọ na nnụọ ya na ezigbo ejiche anya dịrị m karị bụ nke eme nnụọ asị na oji pressure mụ nwa adịghị ready ịkwụ ụgwọ n'ọbụ ọbụla pụrụ n'ụzọ. Biko, na-abụzi ya m ụmụazị ike gwụrụ. Hey, ya gazie, thank you.